Ndewo, no, and welcome to your weekly sentence review. If this week was busy, this is your chance to catch up. All 15 sentences from this week's Igbo Daily Drops, week 6, in one place. Our mission is simple, to raise 10,000 next generation Igbo speakers. And every sentence you practice brings us one step closer. So wherever you are, at home or out and about, let's review the sentences from this past week. Ka anyị bido. Let us begin. Number 1. Ana m aga ọrụ. I am going to work. Repeat after me. Ana m aga ọrụ. Ana m aga ọrụ. Ana m aga ọrụ. Number 2. Ana m aga ahịa. I am going to the market. Repeat after me. Ana m aga ahịa. Ana m aga ahịa. Ana m aga ahịa. Number 3. Ana m ala ụlọ. I am going home. Repeat after me. Ana m ala ụlọ. Ana m ala ụlọ. Ana m ala ụlọ. Number 4. Ana m eri nri. I am eating food or I am eating. Repeat after me. Ana m eri nri. Ana m eri nri. Ana m eri nri. Number 5. Ana m aṅụ mmiri. I am drinking water. Repeat after me. Ana m aṅụ mmiri. Ana m aṅụ mmiri. Ana m aṅụ mmiri. Number 6. Ana m eri ji. I am eating yam. Repeat after me. Ana m eri ji. Ana m eri ji. Ana m eri ji. Number 7. Ana m amụ asụsụ Igbo. I am learning the Igbo language. Repeat after me. Ana m amụ asụsụ Igbo. Ana m amụ asụsụ Igbo. Ana m amụ asụsụ Igbo. Number 8. Ọ bụ asụsụ nna m. It is my father's language. Repeat after me. Ọ bụ asụsụ nna m. Ọ bụ asụsụ nna m. Ọ bụ asụsụ nna m. Number 9. Ana m amụta ihe ọhụrụ. I am learning something new. Repeat after me. Ana m amụta ihe ọhụrụ.
Ana m amụta ihe ọhụrụ. Ana m amụta ihe ọhụrụ. Number 10. Ana m ehi ụra. I am sleeping. Repeat after me. Ana m ehi ụra. Ana m ehi ụra. Ana m ehi ụra. Number 11. Ana m ezu ike. I am resting. Repeat after me. Ana m ezu ike. Ana m ezu ike. Ana m ezu ike. Number 12. Ana m ege ntị. I am listening. Repeat after me. Ana m ege ntị. Ana m ege ntị. Ana m ege ntị. Number 13. Ana m azụta ji. I am buying yam. Repeat after me. Ana m azụta ji. Ana m azụta ji. Ana m azụta ji. Number 14. Ana m azụta ncha. I am buying soap. Repeat after me. Ana m azụta ncha. Ana m azụta ncha. Ana m azụta ncha. Number 15. Ego ole ka a na-ere ya? How much is it being sold for? Repeat after me. Ego ole ka a na-ere ya? Ego ole ka a na-ere ya? Ego ole ka a na-ere ya? And that's a wrap for this week. 15 sentences from week 6. Remember, fluency isn't built through perfection, but through consistency. So to keep practicing, you can download the free speaking workbook for week 6 at learnibonow.com. Abụ nwanne gị nwanyị, Yvonne Chioma Mbanefo. I am your sister, Yvonne Chioma Mbanefo. Ka ọnụ gị cheta asụsụ ndị ichie anyị. May your mouth remember the language of our ancestors. Ka o mesịa. Goodbye.